Anya ọkụ. Ọ gwara na agbam. Ọ nwere ihe na-eme ndị mmụọ gburu mụ. Chineke ọ kpọrọ gị ọkụ. Ofe fọpụrụ mụ. Ọwụnụ, emere m ọnụ. Ele ihe na-eti ka kakakakaka nkata ihe jiri ka wara na-agbanụ. Mmeke ị na-aja. Ugboro ka m gbawara gị sị arị mkpụrụ osisi ọbụla nwere mkpụrụ n'ime ya dewere gị nso na ha gọrọ ka magnet ọwatị mkpụrụ osisi na-esi mama aga gị n'afọ gaa ngwa afọ mụọ nwa gị saa m na eri ime ọdọ tiga m n'ime nsogbu ọgụ ka ọnụ ụwa gị na chi gị ebe ị gajere makwasị ihe na-akọ mpete eri ịkọga shisha ahụ ahụ ka zụzọpụ m n'ihu memegharịa agana m ara mkpụrụ osisi so gịnị mere kai onye nwere ọnụ okwu zere osisi ọbụla nwere mkpụrụ zere mkpụrụ osisi ọbụla nwere mkpụrụ n'ime ya anya ọkụ ịgịrịkwa ji nwa agbụgbụ ma nwere ọjọọ mere nwe o agbụgbụkwala m na nwa o ị na-arakwa mkpụrụ osisi ndị mbụ rara mkpụrụ osisi rakwa agụ ka ọkụ epere ala na-arakwa agụ ka nga arara epere ọ na-anụkwanụ ga anụ maka Chineke ọ na-egbu gị n'ime ụlọ ejikwala nwa amụji sam oyi ịmụ amụji ebe niile m nọ nga okwute ihe ọwụmụ na-enye nwa ọchị na-enye nwa ele obiligwe nụrụkwuo nụrụkwuo afọ ọwụ m ọwụdụkwa m arakọkwara mụ na obiligwe